Your 30-minute Igbo phrases. Hello, how are you doing? Ndeewo, kedu ka ị mere? Ndeewo, kedu ka ị mere? Ndeewo, kedu ka ị mere? My name is Uche. Aha m bụ Uche. Aha m bụ Uche. Aha m bụ Uche. I live in Belgium. Ebi m na Belgium. Ebi m na Belgium. Ebi m na Belgium. I have two brothers. Enwere m ụmụnne nwoke abụọ. Enwere m ụmụnne nwoke abụọ. Enwere m ụmụnne nwoke abụọ. Today, the weather is nice. Taa, ihu igwe dị mma. Taa, ihu igwe dị mma. Taa, ihu igwe dị mma. I like to read books. Ịgụ akwụkwọ na-amasị m. Ịgụ akwụkwọ na-amasị m. Ịgụ akwụkwọ na-amasị m. The cat is on top of the table. Nwamba ahụ nọ n'elu ndọkwasị. Nwamba ahụ nọ n'elu ndọkwasị. Nwamba ahụ nọ n'elu ndọkwasị. We are going to the cinema. Anyị na-aga n'ụlọ ihe nkiri. Anyị na-aga n'ụlọ ihe nkiri. Anyị na-aga n'ụlọ ihe nkiri. She has a beautiful dress. O nwere uwe mwụda mara mma. O nwere uwe mwụda mara mma. O nwere uwe mwụda mara mma. Your dog is playing in the garden. Nkịta gị na-egwu egwu n'ogige. Nkịta gị na-egwu egwu n'ogige. Nkịta gị na-egwu egwu n'ogige. He is a student at the university. Ọ bụ nwa akwụkwọ na mahadum. Ọ bụ nwa akwụkwọ na mahadum. Ọ bụ nwa akwụkwọ na mahadum. The sky is blue. Igwe bụ anụnụ anụnụ. Igwe bụ anụnụ anụnụ. Igwe bụ anụnụ anụnụ. What time is it?
Gịnị na-akụ? Gịnị na-akụ? Gịnị na-akụ? I am learning Igbo language. Ana m amụ asụsụ Igbo. Ana m amụ asụsụ Igbo. Ana m amụ asụsụ Igbo. That apple is red. Apụl ahụ na-acha ọbara ọbara. Apụl ahụ na-acha ọbara ọbara. Apụl ahụ na-acha ọbara ọbara. We like to travel. Ịga njem na-amasị anyị. Ịga njem na-amasị anyị. Ịga njem na-amasị anyị. You are my very good friend. Ị bụ ezigbote enyi m. Ị bụ ezigbote enyi m. Ị bụ ezigbote enyi m. That car is fast. Ụgbọala ahụ na-efe ọsọ. Ụgbọala ahụ na-efe ọsọ. Ụgbọala ahụ na-efe ọsọ. She speaks 3 languages. Ọ na-asụ asụsụ 3. Ọ na-asụ asụsụ 3. Ọ na-asụ asụsụ 3. Your book is on top of the shelf. Akwụkwọ gị dị n'elu uko. Akwụkwọ gị dị n'elu uko. Akwụkwọ gị dị n'elu uko. It's cold during winter. Oyi dị oge udu oyi. Oyi dị oge udu oyi. Oyi dị oge udu oyi. That flower is beautiful. Ifuru ahụ mara mma. Ifuru ahụ mara mma. Ifuru ahụ mara mma. Their new baby is sleeping. Nwa ọhụrụ ha na-ehi ụra. Nwa ọhụrụ ha na-ehi ụra. Nwa ọhụrụ ha na-ehi ụra. I am hungry. Agụụ na-agụ m. Agụụ na-agụ m. Agụụ na-agụ m. The sun is shining. Anwụ na-acha. Anwụ na-acha.
Anwụ na-acha. I like jazz music. Egwu jazz na-amasị m. Egwu jazz na-amasị m. Egwu jazz na-amasị m. Where is the library? Kedu ebe ọba akwụkwọ dị? Kedu ebe ọba akwụkwọ dị? Kedu ebe ọba akwụkwọ dị? I am going to school. Ana m aga akwụkwọ. Ana m aga akwụkwọ. Ana m aga akwụkwọ. That bread is delicious. Achịcha ahụ dị ụtọ. Achịcha ahụ dị ụtọ. Achịcha ahụ dị ụtọ. She is writing a letter. Ọ na-ede akwụkwọ ozi. Ọ na-ede akwụkwọ ozi. Ọ na-ede akwụkwọ ozi. The bird is singing. Nnụnụ ahụ na-ekwe ukwe. Nnụnụ ahụ na-ekwe ukwe. Nnụnụ ahụ na-ekwe ukwe. We are playing football. Or we are playing soccer, depending on what part of the world you are. Anyị na-agba bọọlụ. Anyị na-agba bọọlụ. Anyị na-agba bọọlụ. You did a good thing for me. Ị mere m ihe ọma. Ị mere m ihe ọma. Ị mere m ihe ọma. That movie starts at 8 o'clock. Ihe nkiri ahụ na-amalite n'elekere asatọ. Ihe nkiri ahụ na-amalite n'elekere asatọ. Ihe nkiri ahụ na-amalite n'elekere asatọ. I am tired. Ike gwụrụ m. Ike gwụrụ m. Ike gwụrụ m. That house is big. Ụlọ ahụ buru ibu. Ụlọ ahụ buru ibu. Ụlọ ahụ buru ibu. I am thirsty. Akpịrị na-akpọ m nkụ. Akpịrị na-akpọ m nkụ. Akpịrị na-akpọ m nkụ.
She has a pretty smile. O nwere ihu ọchị mara mma. O nwere ihu ọchị mara mma. O nwere ihu ọchị mara mma. The moon is full tonight. Ọnwa pụtazuru n'abalị a. Ọnwa pụtazuru n'abalị a. Ọnwa pụtazuru n'abalị a. He is writing a book. Ọ na-ede akwụkwọ. Ọ na-ede akwụkwọ. Ọ na-ede akwụkwọ. The train is arriving at the station. Ụgbọ oloko na-abata n'ọdụ. Ụgbọ oloko na-abata n'ọdụ. Ụgbọ oloko na-abata n'ọdụ. I love strawberries. Ahụrụ m strawberry n'anya. Ahụrụ m strawberry n'anya. Ahụrụ m strawberry n'anya. It's hot in summer. Oge ọkọchị na-ekpo ọkụ. Oge ọkọchị na-ekpo ọkụ. Oge ọkọchị na-ekpo ọkụ. The sea is calm. Osimiri dị jụụ. Osimiri dị jụụ. Osimiri dị jụụ. She has blue eyes. O nwere anya anụnụ anụnụ. O nwere anya anụnụ anụnụ. O nwere anya anụnụ anụnụ. I am watching television. Ana m elele television. Ana m elele television. Ana m elele television. And some people call television Igbo onyonyo, but I just decided now and again you will see an English word because let's face it, in everyday speak, people tend to mix English words with when they're speaking Igbo. So that's why sometimes I just drop in, an English word here and there. We are going to a museum. Anyị na-aga ụlọ ngosi ihe mgbe ochie. Anyị na-aga ụlọ ngosi ihe mgbe ochie. Anyị na-aga ụlọ ngosi ihe mgbe ochie. And now to deconstruct the word ụlọ ngosi ihe mgbe ochie. Ụlọ is a house, ngosi is to show or to display. Ihe mgbe ochie means ancient or old things. So that's ụlọ ngosi ihe mgbe ochie. That's what museum means. So anyị na-aga ụlọ ngosi
ihe mgbe ochie. We are going to a museum. You sing well. Ị na-ekwe ukwe ọfụma. Ị na-ekwe ukwe ọfụma. Ị na-ekwe ukwe ọfụma. That cake is chocolate. Achịcha ụtọ ahụ bụ chocolate. Achịcha ụtọ ahụ bụ chocolate. Achịcha ụtọ ahụ bụ chocolate. He plays the piano. Ọ na-apị piano. Ọ na-apị piano. Ọ na-apị piano. Note that na-apị here only applies to piano because it's describing the act of playing the piano, which is to press, which is epi. So you can't say he plays the trombone or any other musical instrument because it's a different way of describing how each musical instrument is being used. So for piano, it is ọ na-apị piano. He plays the piano. Ọ na-apị piano. Snow falls in winter. Ibubo oyi na-ada n'udu oyi. Ibubo oyi na-ada n'udu oyi. Ibubo oyi na-ada n'udu oyi. I like black coffee. Kọfị ojii na-amasị m. Kọfị ojii na-amasị m. Kọfị ojii na-amasị m. Where is the train station? Kedu ebe ọdụ ụgbọ oloko dị? Kedu ebe ọdụ ụgbọ oloko dị? Kedu ebe ọdụ ụgbọ oloko dị? That pizza is hot. Pizza ahụ na-ekpo ọkụ. Pizza ahụ na-ekpo ọkụ. Pizza ahụ na-ekpo ọkụ. He reads a newspaper. Ọ na-agụ akwụkwọ akụkọ. Ọ na-agụ akwụkwọ akụkọ. Ọ na-agụ akwụkwọ akụkọ. Sometimes it can get a bit confusing because newspaper is akwụkwọ akụkọ. Storybook and novels can be akwụkwọ akụkọ as well. So sometimes people just don't bother with saying akwụkwọ akụkọ. They just use the English word. So ọ na-agụ akwụkwọ akụkọ, or if you want, you could say ọ na-agụ newspaper. Everybody knows what newspaper is. So it in this aspect, it could remove the ambiguity of the whole, whether it's a newspaper or a storybook or a novel, until maybe someone comes up with the best name for newspaper in Igbo. Because as we all know, language evolves, so you never know. New words come up in every single language, in Igbo, in English language, Igbo language, Italian, Spanish. New words always come up every time.
We have a black cat. Anyị nwere nwamba ojii. Anyị nwere nwamba ojii. Anyị nwere nwamba ojii. Some people call cat nwologbo. So it depends on what part of Igbo land you're from. And actually that Olobo is a kind of borrowed word because that's what Yoruba people call cat as well, Olobo. So anyị nwere nwamba ojii or anyị nwere nwolobo ojii, depending on what part of Igbo land you are. But Central Igbo or the standard Igbo used in education uses nwamba. So anyị nwere nwamba ojii. We have a black cat. You are a funny person. Ị bụ onye na-atọ ọchị. Ị bụ onye na-atọ ọchị. Ị bụ onye na-atọ ọchị. She dances very well. Ọ na-agba egwu nke ọma. Ọ na-agba egwu nke ọma. Ọ na-agba egwu nke ọma. I have a pink bike. Enwere m ịnyịnya igwe na-acha ire-ire. Enwere m ịnyịnya igwe na-acha ire-ire. Enwere m ịnyịnya igwe na-acha ire-ire. The teacher speaks slowly. Onye nkuzi na-ekwu okwu nwayọ nwayọ. Onye nkuzi na-ekwu okwu nwayọ nwayọ. Onye nkuzi na-ekwu okwu nwayọ nwayọ. The sky is starry tonight. Kpakpando jupụtara n'igwe n'abalị taa. Kpakpando jupụtara n'igwe n'abalị taa. Kpakpando jupụtara n'igwe n'abalị taa. I like to swim in the sea. Ọ na-amasị m igwu mmiri n'osimiri. Ọ na-amasị m igwu mmiri n'osimiri. Ọ na-amasị m igwu mmiri n'osimiri. Where is the bathroom? Kedu ebe ụlọ mposi dị? Kedu ebe ụlọ mposi dị? Kedu ebe ụlọ mposi dị? That soup has gone cold. Ofe ahụ ejụọla oyi. Ofe ahụ ejụọla oyi. Ofe ahụ ejụọla oyi. He plays the guitar. Ọ na-akpọ ụbọ akwara. Ọ na-akpọ ụbọ akwara. Ọ na-akpọ ụbọ akwara. We are going for a walk. Anyị na-aga ije. Anyị na-aga ije. Anyị na-aga ije. Note that you can use the same phrase to say we are walking. Anyị na-aga ije. We are going for a walk. Anyị na-aga ije. So
It covers the whole, the two instances of walking. You have a beautiful house. Ị nwere ụlọ mara mma. Ị nwere ụlọ mara mma. Ị nwere ụlọ mara mma. She is wearing a hat. O yi okpu. O yi okpu. O yi okpu. I have a meeting at 3 o'clock. Enwere m nzukọ n'elekere 3. Enwere m nzukọ n'elekere 3. Enwere m nzukọ n'elekere 3. That brings us to the end of today's 30-minute Igbo phrases. If you found this video helpful, please consider liking this video or sharing with your friends and family. See you on the next video.